Hey, Okwesiles, Ipurugunu. Pakistan.
Mboloke ka je ndete mboloke ka ja bodan. Eze ne. Ogene ba ti ekwenka. Ogene ba ti. Ebi do ge na to ba di ka fa ibe ya ko no neke. Azamane. Dubem Johnson Iroli ya na da. Dubem Tuje ya ta. Kuna India. Dubem Johnson. Alo si je la ku ne ma na. Eko Agadi nwani budi ya mma si n'ogbo ichi. ayamano. Dubem Johnson. Ibamalo do ku ayamano. Dubem nwa mama o. Isokwa ni je ka je we ha. Mo le mu bo. Papa India ki sejo. Isokwa ni je. Dubem nwani Mo State. Isokwa ni je ka je we ha. Dubem Johnson. Elimi ga emeche nu nwani si. Ya bana ba ayamano. Banu gogo. Ibachi. Igba mo tun ba di konfia. Eja ki adago. Arro. Ke nwubo. Arro. Egede mmanwa ana. Odogo si ba. Odogwu ebe. Yeyi. Dubem Johnson. Odogwu ni Mo State na ya adago. Ebe ne ba na ida. Jekuri ke nwa mo ba. Emi wo wa ma ba. Mo da nu lo de ku. Dubem Johnson e ba na eke. Ndo chichi na-eti ebe. Ndọrọ na ya. Ọgbọna yi na me na mma. Chukwu delege o. Iroli ya na da. Odogwu tuje ya ta che ma na mo je lo. Alo si je lo ku ne ba ni yo. Ore si ko mma. Satudie. Dori na wo je teme ha. Dori na. Chukwu delege. Anama, where's the worker?